onwe ife mmụọ na-ekwulili this period, this afọ Gregorian calendar. Ịma na anyị ga-eli nke ndị ọcha lie nke anyị. Ife mmụọ na-ekwulili bụ ya bụ ife bụ na nsọ bụ dibịa, na nsọ bụ ile, na nsọ bụ ọgwụ. Ya bụ the first thing mmadụ gwa m. Mmadụ bụ mmụọ, despite na ya sọsọ ya ma ọ na-eme nke si na ọ na-eme ụka, so sọsọ ya ma maka na ọ dịka akụ ogoli. O nwekwa ike na-eke akụ ogoli nọ ndị alụ anyị ka ndị ụka abụ. Mana ọma ngwalụ gị nwa bụ onye testin ya ka i were akwa ọrụ chụpụ aja akụ ogoli ọ ka eke akụ ogoli ọsọ. Ya masị m first day January 1st ọsị m ife a na nsọ bụ dibịa, na nsọ bụ ịdị ile. Na-enekwa ya kịta this mayor of Africa na tekwu ya si gị na the number one thing chi gị chọọ n'aka gị abụla ọkụkọ na chi gị abụla ọtọ ọkụkọ. Ife chi gị chọrọ ka ị na-anụ ife echi n'oru odi. So to the point of this my talk, ịma na anwụrụ say Igbo, once you smoke am you know they see your mmụọ. It's not about inye chi gị ife, it's not about igbu lie ife. Ịmakwara na once you smoke Igbo you know they see your mmụọ. When ndị bụ if they smoke Igbo they see their mmụọ. But you now, you don't smoke Igbo, you don't sleep like a baby. Or OD Pro Max. First of all, bụ na ife ama bụ ife mmụọ na-agwa m na the ending of the year. Ewejile banye afọ. Agwasizi amị ya mụ abazi afọ a year of the dibia. Na onye debe nsị a ya enweta ife ọbụla ọ chọrọ n'afọ.